Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Aga m akụzi n'usoro maka iguzogide. Anyị ga-ekwukarị n'abalị a na n'ụtụtụ echi maka ihe banyere iguzogide ụjọ. N'ihi na ị kwesịrị ịmata na ọ dịghị mgbe ọbụla ịtụ ụjọ ga-apụcha kpamkpam n'ime ndụ anyị. Mgbe akwụkwọ nsọ si atụla ụjọ, ọ pụtaghị na ụjọ agaghị abịa. Ọ pụtara mgbe ụjọ bịara, gaa n'iru ị na-aga n'iru ime ihe ị chere ị kwesịrị ime. Ị bụghị onye ụjọ ma ọ bụrụ na ụjọ bịa gị. Mana anyị na-abụ ndị ụjọ mgbe anyị bịara na-atụ ụjọ ahụ. Mgbe anyị na-eme nke a, anyị na-eme ihe onye iro anyị chọrọ ka anyị mee, na-emejọ Chineke. Ụjọ na-egbochi ọganihu nke ịga n'ihu. O nwere onye nọ n'ebe a nke ọ na-adị ya ka o kweela ka ụjọ gbochie ya ihe o chere o kwesịrị ị na-eme. Otu a ka ọ dị mma. Anyị kwesịrị ikwu banyere iguzogide ụjọ. Ọ bụ ihe mkpughe dị ukwuu mgbe m mechara chọpụta na enweghị m ike igbochi ụjọ ịbịa m. N'ọtụtụ mgbe, ma ọ bụ ọnọdụ ọhụụ ma ọ bụ ọnọdụ siri ike, n'ọnọdụ mgbe ọ na-adị ka ọ naghị enwe ọsịsa, mgbe ọ ga-abịa dị ka ụjọ ọ na-abịa m, na m ga-amụta ime ya n'ụjọ. Aka m ga-emekwa ihe Chineke chọrọ ka m mee, n'agbanyeghị na m ga na-ama jijiji. Azịrịza na-agba m na-ama jijiji. Ụdị ịpụta ihe ọ bụla nke nwere ike ime, nke a na-enweta n'ụjọ. Iguzogide bụ ihe nke ụfọdụ mmadụ kpọrọ asị, mana ọ bụ ihe nke ọ bụrụ na ị meghị ya n'ime ndụ gị, ọ bụrụ na ị maghị otu esi eguzogide ekwensu, ọ bụrụ na ị maghị otu esi eguzoro ọtọ wee guzogide nsogbu na ọnọdụ dị iche iche, ọ bụrụ na ị mụtaghị mgbe ụfọdụ ị ga-eguzogide ndị mmadụ, mgbe ahụ aga m agwa gị na ị ga-emecha bie ndụ na-enweghị isi na ọdụ. Mgbe ahụ ị gaghị emezukwa n'ihe e kere gị n'ụwa ka imezuo. Otu a ka ọ dị. Ụfọdụ mmadụ na-asị ha kpọrọ esemokwu asị. Amaghị m otu esi ese okwu, ma ahụghị m onye ọbụla hụrụ ise okwu n'anya, mana ana m achọ ịgwa gị na ị ga-amụta otu esi eme ya, ị ga-amụtakwa otu esi eme ya nke ọma. Ya mere, nna anyị na-ekele gị maka okwu gị n'abalị a. Anyị kwenyere na a ga-enyere onye ọbụla aka. Ekwenyere m na onye ọbụla chọrọ okwu a, ma mụ onwe m kwa. Aga m ebido izi onwe m ozi a, onye ọbụla ọzọ na-egezi ntị. Imeela Chineke, amen. Ọpụpụ isi 14. Ụmụ Izrel yọrọ Chineke ayịyọ ka ọ kpọpụta ha n'obodo Ijipt. Ha buru oru ebe ahụ. Ama m ha kpere ekpere ogologo oge. Chineke wee napụta ha, kpọpụta ha n'obodo Ijipt. Aka ya dị ike ka o ji napụta ha site n'Ijipt pụta. Chineke wee gosipụta ọla ebube dị iche iche, ihe ịrịba ama na ọla ebube, ihe ndị gara ịtụgharị ha dịka okwute nke okwukwe. Mana ị chere na mgbe ha hụsịrị ihe ndị a, ị ga-eche na ha enweghị ike isi Chineke agụgụ ọzọ n'ụzọ ma ọ bụ nwa ụjọ ọbụla. Ma lee anya, mgbe ha ruru n'ọzara, mgbe ahụ Chineke amara duru ha gaa n'osimiri uhie. Akwụkwọ nsọ si mgbe ahụ e nwere ụzọ nke ọ gara isi wee kpọrọ ha, nke kacha nso, nke gara isi gburugburu osimiri uhie kpọfee ha. Mana n'ihi na ha adịghị njikere ịlụ agha, okwu nke na-atọgbu onwe ya, ya kpọrọ ha gaa n'osimiri uhie ahụ. Mgbe ha lere anya n'azụ, ha hụ ndị ọchịagha ndị Ijipt ka ha na-abịa. Nke a ka a na-akpọ ịnọ n'etiti okwute ukwu na ugwu. Obere ihe nke ederede ekwuwe Chineke anaghị akpọ anyị esi ụzọ dị mfe were aga. Ya mere, ọtụtụ mgbe na ndụ anyị anaghị ama ihe na-eme na ndụ anyị, ọ naghị adịcha anyị mma. Anyị maara na Chineke bụ Chineke, ọ maara ụzọ dị mfe ọ gara esi were mere anyị ihe ahụ nke ọ na-emere anyị. Mana nke a n'ime ndụ anyị, ya dị ka ihe niile o siri anyị ike. Otu ọ dị, o duru ha na-aga n'ala ekwere na nkwa. Ọ ma na mgbe ha ga-erukwe n'ala ahụ, ha ga-enwekwe ndị iro, ma ha dị njikere iguzogide ndị iro ha. Ị chere na n'ihi na anọ m n'ije ozi a na m anaghị ahụ ndị iro? O nwere ndị nọ ala ebe a n'abalị a, ndị ga-achọ ịbụ onye ndu na ndị na-abụ abụ na ụlọ nzukọ. Ị ga-achọ izu ozi ọma, ị ga-achọ inwe ahịa nke gị. Anyị nwere ihe dị iche iche nke anyị chọrọ. Ị kwesịrị ịma na mgbe ị na-enweta ogugo ọhụụ ka ị na-enweta ekwensu ọhụụ. Ha na-ekpe ekpere maka mbuli elu, mana ha adịghị njikere izute ihe ya na ya ga-eso abịa. Nke a bụ ihe nzuzu, amaghịkwa m nke a.
mgbe Chineke kpọsuru m ime ihe a m na-eme, m wee mụta dịka anyị niile kwesịrị ịmụta. Ekwensu agaghị ewepụ ihe mgbochi ya n'ihi na a zọpụtara anyị, n'ihi na anyị nwere mmụọ nsọ, n'ihi na anyị bido na-akwa otu ụzọ n'ụzọ iri anyị, n'ihi na naanị na anyị kwụsịrị ibi ndụ nye naanị onwe anyị na ibi ndụ dịka nwa Chineke na inyere ndị ọzọ aka. Oge ọbụla anyị mere ihe ọbụla dị ka ọganihu nke ịga n'ihu, mgbe ọbụla anyị mere ihe ọbụla dị ka ọganihu nke ịga n'ihu, gee m ntị, mgbe ọbụla anyị mere ihe dị ka ọganihu nke ịga n'ihu, ekwensu ga-azọpụ ụkwụ ịbịa megide anyị ịhụ ma ya ga-alaghachi azụ ebe anyị si. Nke a bụ ihe mere ị ga-eji mụta iguzogide wee sị, ọ bụrụ na Chineke anọnyere m, onye pụrụ imegide m? Ọ bụrụ na Chineke nọ n'akụkụ m, onye ka m ga-atụ egwu? Mana ọtụtụ oge ị ga na-achọ iguzo n'ụkwụ gị abụọ ma na-agabiga ọtụtụ ihe, na-ata ahụhụ. Ịma, atụfuru m ihe ndị mmadụ ji wee mara m ka m wee bụrụ naanị ihe m bụ n'ụbọchị taa. Akwapụrụ m n'ụlọ nzukọ m nọ na ya, ndị enyi m ahapụcha m n'ihi na ụmụ nwaanyị emeghị ihe a m na-eme afọ 35 gara aga. Ihe niile banyere gị na Chineke inwe mmekọrịta anaghị atọcha anụ arụ ụtọ, mana mgbe ikpeazụ ọ na-ebute ihe dị mma. N'ezie, o zuru ka emee. N'ikpeazụ, atụfula akara aka gị, atụfukwala akara aka nke Chineke nyere gị naanị ka ị were bie na nnwere onwe ugbu a. Maka na ọ bụrụ na anụ arụ gị nwere onwe ya, ị ga-enwe nsogbu n'ime mmụọ gị. Ikwere ka gị na Chineke soro na njem a, o nwere ike na-ewute anụ arụ gị n'obere oge. Ị ga na-enwe udo na ọṅụ n'ime ndụ gị nke ga-anọchi ọnọdụ ahụ. O nweghị ihe ọbụla aka mma karịa ịma Chineke na ịma na ị nọ n'etiti ime uche Chineke na ndụ gị. O nweghị ihe ọbụla nke ị ga-enwe nke ga-aka nke a mma. O nwekwa ọnọdụ ọbụla nke ị ga-anọ nke ga-aka nke a mma. O nweghịkwa onye ọbụla nke ga-anọ n'ime ndụ gị nke ga-aka nke a mma. O nweghị ihe ọbụla ga-enye anyị afọ ojuju karịa Chineke. Ya mere, n'ebe a ụmụ Izrel ahụta onwe ha n'ọnọdụ jọrọ njọ, ha si n'ọnọdụ jọrọ njọ pụta banye ihe n'ọnọdụ jọrọ njọ. Ha ele anya hụ osimiri uhie, ha ele anya n'azụ ha ndị ọchịagha ndị Ijipt. Azịza ha nye nsogbu ha bụ ka ha laghachi ebe ha si wee pụta. Nke a amaka. Ha gara ịlaghachi azụ na ihe ha maara na mbụ, n'agbanyeghị na ihe ha maara na mbụ nọ na-emekpa ha ahụ, karịa ịga na nke ha na-amaghị. O nwere ọtụtụ nde ndị mmadụ ndị nọ na nsogbu dị ukwuu n'ihi ụjọ nke ihe ha na-amaghị. E wuru anyị maka mgbanwe. Chineke wuru anyị maka ihe dị iche iche, maka nnwogharị, maka ịdị ọhụụ. Ọ na-agụsi anyị ike, anyị chọrọ ya, mana anyị na-ama jijiji maka ya. Ị ga-akwụsị ịtụ ụjọ maka ihe mgbanwe. Naanị maka imebe ihe mbụ apụtaghị na ọ gaghị abụ ihe ga-adị mma. Achọrọ m ka iche echiche maka ọnọdụ ha nọ n'ime ya mgbe ahụ. Chee maka osimiri ihe nke nọ n'ihu gị, ndị ọchịagha ndị Ijipt nke si n'azụ gị na-abịa. Ị nọ n'ime ya kamgbe ị si na ịbụ ohu wee pụta, kamgbe afọ ole. Ọ bụrụ gị, gịnị ka ị ga-eme? Amaokwu nke 13, Mozis wee gwa ndị mmadụ, atụla egwu, guzoro nwayọọ, guzosi ike, nwee obi si ike, enwere obi abụọ, ma hụkwa nzọpụta nke Chineke nke ọ ga-alụpụtara gị taa. N'ihi na ndị Ijipt ndị a unu na-ahụ taa, unu agaghị ahụ ha ọzọ. Guzo nwayọọ ka ịhụ nzọpụta nke Chineke. Okwu a bụ ụjọ pụtara ịgba ọsọ ma ọ bụ ife efe. Mgbe ọbụla anyị nyere ụjọ aka, ọ na-eme anyị si na ihe anyị kwesịrị ime gbalaga. Nke anyị kwesịrị iguzogide. Chineke chọrọ ha ka ha gaa n'iru na ihe ha na-amaghị. Chineke chọrọ ka ike gwụ ha ịnọ n'okuku agbụ ruo na ha ga-asị, ọ bụrụgodị na anyị abanye n'osimiri ihe ṅụgbuo onwe anyị, ọ ka mma karịa ịlaghachi
ebe a m si pụta. Chineke chọrọ ka ha nwee nkwuwa okwu, nwekwa obi ike. Ọ chọrọ ka anyị nwee nkwuwa okwu, nwekwa obi ike. Ya wee sị, guzo nwayọọ. Echere m na nke a bụ okwu dị mma, maka na mgbe ụjọ na-agafe agafe ejidere anyị, echiche anyị abịa na-eche otu ihe na-abaghị uru ma nke ọzọ. Ihe mbụ anyị kwesịrị ime wụ ịnọrọ nwayọọ, si n'ime onwe anyị na n'ime isi anyị wee chee n'ime obi anyị sị, gịnị ka Chineke na-ekwu n'ọnọdụ a? O nwere ike ụfọdụ n'ime unu nọ n'ebe ahụ n'ime ndụ ha ugbu a. O nwere ike ụfọdụ n'ime unu na-ele na ihe onyonyo ugbu a. Ya dịghị ka ị nọ n'etiti okwute na ugwu, ma ọ bụ n'etiti ndị agha ndị Ijipt na osimiri uhie. Mgbe ahụ echiche uche gị na-agbagharị, mmụọ gị na-agbagharị ebe niile, gị na-akpọgharị ndị enyi gị niile ndị na-ama ihe ha eme gị, na-ajụ ha ihe ị ga-eme. Olee ihe nzuzu dị otu a? Elee ihe i chere m ga-eme? Elee ihe i chere m ga-eme? Elee ihe i chere m ga-eme? Ị leele ha anya, ha onwe ha amaghị ihe ha eme gị. Anyị kwesịrị ịnata ndụmọdụ n'aka Chineke. Anyị kwesịrị ịnọrọ nwayọọ, nụta ozi n'aka Chineke, mee ihe anyị kwere na Chineke gwaga anyị ka anyị mee. Anyị ga-ahụ nzọpụta nke Chineke nke ọ ga-arụpụta wee nye anyị. Amaokwu nke 15 si, Chineke gwara Mosis sị, olee ihe ị na-ebere m akwa? Ahụrụ m akụkụ nke ọzọ n'anya. Gwa ụmụ Izrel ka ha gaa n'ihu. Nke a bụ okwu Chineke nye gị n'abalị a. Gaa n'ihu. Gaa n'ihu. Gaa n'ihu. Elela anya n'azụ, alala azụ, agbachila azụ, achila ebe ahụ pụọ. Gaa n'ihu. Ọ bụrụ na ị kpebiere n'obi gị ime ihe, ụzọ esiere gị ike karịa njọ, gaa n'ihu. Nwa agwa anyị si, achọghị m ịma ụdị ka otu o ji si ike, aga m eme ihe Chineke si m mee. Achọghị m ịma ogologo oge ọ ga-ewe m, aga m eme ihe Chineke chọrọ ka m mee. Achọghị m ịma ihe ọ ga-ewe m, aga m eme ihe Chineke gwara m ka m mee. Ana m ayọ gị n'abalị a ka ị soro Chineke gaa njem a. Biko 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 adala mba. N'agbanyeghị ụdị ike o shiri, ma ọ bụ na ị hụrụ osimiri ihe n'ihu gị, mana ahụ ndị ọchịagha ndị Ijipt n'azụ gị, ana m ayọ gị, adala mba, na-aga n'ihu, ma bụrụkwa ihe niile Chineke chọrọ ka ị bụrụ. Meekwa ihe ọ bụla nke ọ chọrọ ka ị mee, ka ị nwee ike nweta ihe niile ọ chọrọ ka ị nweta. Toonu Chineke anyị. Amen. Biko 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 adala mba. Enweburu m ọtụtụ ụjọ na ọtụtụ ihe mgbagwoju anya. Enwere m ọtụtụ ihe nsogbu ndị na-agbagharị n'ime m, mana ugbu a enwere m udo. Enwere m ọṅụ. Ana m akpọrị ndụ n'ime ndụ m ụbọchị niile. Ọ naghị eme m ka m pụọ iche n'ebe m nọ ugbu a. Ana m akpọrị ndụ. Anọ m na-eche mgbe m nọ ọdụ ebe a tupu m agbagote ebe a, otu m si wee nwee udo ugbu a karịa otu m si wee bụrụ onye nsogbu na mbụ. Ana m agwa gị, onye ọbụla nke ike gwụrụla maka mgbagwoju anya na ụjọ na mgbakasị ahụ, ụdị nsogbu dị iche iche, iche na ịbụ onye a na-echekwa na inwe nsogbu dị iche iche. Maka m gwa gị, Chineke abụghị onye na-asọpụrụ mmadụ ọbụla. Nke abụghị ihe Chineke mere naanị m ma ọ bụ ụfọdụ mmadụ ndị a họpụtara. Nkwa nke Chineke dịrị wee nye onye ọbụla nke kwere. Ọ bụghị naanị maka onye ọbụla nke ga-enwe nkwa ahụ, ma onye ọbụla nke ga-eme ihe Chineke chọrọ ka anyị mee. Inweta nkwa ahụ, ma Chineke na-achọ ka anyị na-eme ụfọdụ ihe. Ozi ọma bụ, ị gaghị eme ya n'aka gị, n'ihi na ihe ọbụla nke ọ gwara gị ka ị mee, ọ ga-enye gị ike iji eme ya. Ma ọ bụrụ na ị gaghị esite na ya gbalaga. Anyị lee anya na Ndị Ikpe isi 7, amaokwu nke 2. Nke ọ na-ada ka ihe onye ọbụla nwere ike isi na ọ chọrọ inwe na ndụ ya. O nwere ike ịnọ n'ebe a, ịnụ na nwatakịrị, ị na-eche ma ị ga-anọchazi ka izu ụka agwụ, mana o nweghị ike ịgbanwe atụmatụ gị. Bịaghachite ebe a n'ụtụtụ. Isi ewu aga m aga ọrụ, ị nweghị ike iwere otu ụbọchị dịka ụbọchị ezumike. Agwụkwala ya ọrịa n'ihi na ọ bụghị ọrịa. Mana e nwere ndị nwere ike ime ihe nzuzu dị otu ahụ.
ha wee sị na ha ejighị ahụ ma ọwa ọgbakọ nke ụmụ Chineke ka ha bịara. Mgbe ọbụla ana m achọ ijide ndị mmadụ na-akwagharị ha na-eme ka ihe ọbụla nke na-esighị ike dapụ. Mana ị nwere ike iwere otu ụbọchị maka ezumike, mana ị ga-asị lee otu m ga-esi were otu ụbọchị ezumike m gaa ebe otu nwaanyị na-ekwusa ozi ọma, achọghị m ime ya. Mana ị ga-ama na mgbe ahụ ị naghị enwe agụụ ịma Chineke karịa ka ịma ya na ndụ gị. Mana echere m na ị ga-agagharịa ha gburugburu ugwu ahụ ọzọ ruo mgbe ị ga-achọ ime aghara naanị ka ị were mee ihe ị chọrọ ime. Na ndị Ikpe isi 7 anyị hụrụ ọnọdụ na-atọ ụtọ ebe ahụ. Gideon na ndị ya na ha so nọ na-eche agha dị ike ihu. Gideon nwere ndị agha 32,000. Ma Chineke wee gwa ya n'amaokwu nke 2, Chineke wee gwa Gideon sị na ndị gị na ha so buru ibu nke ukwuu mụ nwe inye gị ndị Midianite n'aka gị. Ana m eche na ị na ha ejike ịga agha otu ị na-enweta ndị agha, otu a ka ị na-enweta obi ụtọ. Mana Chineke sị mba, ị nwere ọtụtụ ndị agha iji merie agha. Ugbu a gịnị mere Chineke ji mee nke ahụ? Na mbụ mgbe ha meriri, ọ chọrọ ka ha mara na ọ bụ n'ihi ya onwe ya, ọ bụghị n'ihi ha nwere ọtụtụ ndị agha. Agaghị m ezu ozi ọma niile nke kwesịrị ka ezie ya, mana enwere m ọtụtụ ihe ndị ọzọ m chọrọ ikwu. Mana ihe mbụ nke Chineke gwara ya bụ ihe mbụ m chọrọ ka ị mee bụ ka ị wezụga ndị niile ụjọ na-atụ. Ị nweghị ike imeta ọtụtụ ihe mgbe iji ọtụtụ ndị ụjọ na-aga. Afọ niile m nọrọ na n'ije ozi a, mụ na ndị mmadụ arụkọ ọrụ, o nweghị ihe karịrị ihe na-ebute ike ọgwụgwụ karịa gị na ndị na-enweghị obi ọcha na ndị ụjọ na-emekọrịta ihe niile, n'ihi na mgbe niile ị ga na-achọ ka ị na-akwa ha ka gị na ha wee soro ka ị nwee ike na-eme ihe ị kwesịrị ị na-eme. Ya mere ya sị ya ihe mbụ nke m chọrọ ka ị mee bụ iwepụga onye ọbụla nke ụjọ na-atụ. Nke a dị mma nke ukwuu. Site na mmadụ 32,000 22,000 bụ ndị ụjọ. Nke a agbagoteghị na ihe ọtụtụ. Mana ọ bụrụ na anyị ga-ewere nke a dị ka ihe anyị na-elere anya n'eziokwu anyị ga-ahụ na anyị niile kwesịrị ige ozi ọma nke bụ maka atụla ụjọ. O nwere ike ihe ga-adị ka oge niile ruo otu afọ, n'ihi na ụjọ bụ mmụọ nke kachasị ibe ya ekwensu na-eji iji na-akwagharị ndị mmadụ. Ugbu a enwere mmụọ ọjọọ ndị ọzọ nke nwere ihe ndị ọzọ ha na-eme, mana ekwenyere m na ụjọ bụ mmụọ kachasị nke onye iro ji eje ozi. Ma dịka m kwuru na mbụ, achọrọ m ka ị nweta nke a. Chineke chọrọ ka anyị kwere, ma naanị kwerekwa. Ikwere n'agbanyeghị otu ọbụla o si dị. Ikwere n'agbanyeghị ogologo mgbe o were. Ọ chọrọ ka anyị dowe okwukwe anyị n'ebe ọ nọ, n'ihi na ma iji okwukwe ị gaghị eme ihe dị ya mma. Ma mgbe anyị nwere okwukwe, mgbe ụfọdụ okwukwe na-adịcha ka ihe na-atọ ọchị ma ekwuwe ya. Ihe m na-akọwa maka nke ahụ bụ anyị na-ekwere na Chineke ime ihe otu ahụ nke na-agaghịkwa na-ekwe omume. Okwukwe na-emepe ụzọ Chineke ịrụ ọrụ. Mgbe ọbụla ikperele mmadụ ọbụla ekpere, ọ bụrụ na ikpe ekpere ahụ n'okwukwe, ọ na-emepe ụzọ ka Chineke nwee ike mee ihe n'ime ndụ ha. Ugbu a n'eziokwu ha kwesịrị ikwe ka Chineke mee nke ahụ, mana ị kwesịrị ikpere ndị mmadụ ekpere, ndị nwere nsogbu kpekwara ndị na-enweghị ike ikpere onwe ha, kpere ndị furu efu ekpere, kpere ndị na-enwetabeghị ihe ha na-achọ ekpere, n'ihi na ụwa a jupụtara na ndị na-amaghị otu esi ekpere onwe ha ekpere n'eziokwu. Ije ozi nke ikpere ndị ọzọ ekpere dị mkpa, n'ihi na mgbe ị na-eme nke a site n'obi gị niile, ọ na-emepere Chineke ụzọ iji si ike ịrụ ọrụ na ndụ mmadụ. Ndị na-enweghị ike na-amaghị otu ha ga-esi mepe ụzọ n'aka ha. N'eziokwu, ụjọ bụ ụzọ nke ekwensu ji agbagharị okwukwe anyị. Mgbe anyị na-atụ ụjọ na anyị kwere na ihe ekwensu kwu karịa ihe Chineke kwu, anyị ekwesịghị ime nke a. Anyị chọrọ imepe ụzọ nke Chineke ga-esi rụọ ọrụ na ndụ anyị. Ekwenyere m na Kraịst Jizọs ga-enwe otu akparamagwa banyere ụjọ, nke bụ akparamagwa agaghị m atụ ụjọ. Agaghị m
atụ ụjọ. Ọ bụrụ na ị na-enwe nsogbu nke ụjọ, achọrọ m ịma gị aka n'iru ị na-ekwupụta ya kwa ụbọchị ebe a ga-anụ ya anụ ruo 100. Nọgide na-ekwu ya 100 kwa ụbọchị ruo mgbe ị chọpụtara na ị nweela nkwuwa okwu ka agụ. Ị ma ihe m na-eji agba ndị mmadụ ume ka ha na-ekwupụta ihe Chineke kwuru, n'ihi na ị na-ekwenye na ihe nke ị nụrụ gị onwe gị na-ekwu karịa ihe onye ọzọ gwara gị. Enwere m ike iguzo n'ebe a na-agwa gị sị ịtụla ụjọ, gị wee kwere m. Ma ọ bụrụ na gaa na-ekwu ya 100 kwa ụbọchị, agaghị m atụ ụjọ. Oge ọbụla i kwuru nke a, ọ ga na-enye gị obi ike, na-enye gị mgbe niile. Mụta otu esi ekwenyere Chineke. Bido na-ekwu ihe Chineke kwuru, kwụsị ikwu ihe ekwensu kwuru. N'ezie, ọ bụrụ na anyị aghọta otu Chineke si hụ anyị n'anya, mgbe ahụ ka anyị nwere ike ịmata na anyị ekwesịghị ibi ndụ anyị n'ụjọ. Mgbe ahụ anyị ga-ebido na-eguzogide ụjọ, na-ebizi ndụ n'obi ike. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.